Ndị be anyị, ekene m unu. Ya gaziere gị, gị bụ onye ma na-ege m ntị n'onu n'ụbọchị nke tata. Biko, ịbịa nene anya na video anọ, achọrọ m ka ị gee ntị ọfụma wee n'ihe Governor Eziokwu kwuru na video. Ịma na ndị mmadụ o nwere some things unu na-ada like, unu na-ada like follow. Like, I've been following this man for long, nghọta. Then this time around, he's actually missing it. Abịa m chekiche video ninche ome gbasalụ ndị ụka, gbasalụ ndị omenala na ndị otu ya, and I found out that now all this while that he has been supporting Zion, he has been supporting church and all ministries. Imago ọ na-ekwu maka Zion na ndị otu ya. All these things is just for fame and also for gain, for money, because I remember that time ọ na-agba ndị ihe anọ ka ezafia ndị omenala mgba. Ọ na-agba ha mgba very well, to the extent that na ọ gakata go to the extent na-eje the village si na ya ga-eje mee ha arrest or something like that because of some certain things a na-eme. He has said a lot of things about them, but him coming back again bịa na this video na-asị that na ọ ga-agba mbọ wetara ha akwa ọkụkọ na village ha, but ọ support ha before, ọ support ha that thing ha na-eme, oke ite na ndị otu ya. Then he will now, nke na-ewe m iwe, the annoying part of it bụ na ọ ga-apụta online, gbaghee camera wee na-shout the Shunammite, the Shunammite. He will preach the word of God from morning till night, reading Bible from morning till night. Ihe a bụ no mmadụ amala ebe ọkwa akwụ. Ịnọ n'ụka, ịnọ n'omenala, you don't know where you belong at all. You just know na-aga like ikuku just vuru gị gaa side or vuru gị gaa side, looking for favour up and down. My brother, you have to like check onwe gị ọfụma ọfụma. Ọ bụ if you want to serve God, serve God. Ọ bụ na ịchọ ife Chukwu, ife Chukwu. Ịchọ ifekwa ee ka ezi afịa ndị ancestors gị, fine and good, you can go back to omenala. But bringing this thing, omenala and the ndị chọọchị, put it together in the morning on Sunday, gbaghe camera, then you preach the word of God from A to Z, then later you now go back to akwa ọkụkọ, ndị na-eme ee oke ite na ndị otu ya that you were against before, ga mee gịnị? Ga gị na ha aga na-eliko. Bible said that you should give to Caesar what belongs to Caesar and give to God what belongs to him. You always preach about the truth, but you don't know the truth at all. The Bible said that the truth, only the truth shall set you free. That's if you know the truth in it. You don't know anything about it. You don't know your left, you don't know your right when it comes to ihe ị na-efe. The other time you and J Park jeru na 131 like that, si na ọbụla alụsị da blah blah blah, but meanwhile that n'ihe ọbụla ị kpọrọ oku si that n'ihe a, ihe ọbụla ịkwụba wee si ya anọ ya mere gị ihe dota dota, as long as you believe go na this particular thing is already your God, is already your God. Gịnị agacha ebe ahụ mechiche ihe ị na-eme pụta. It's not even up to 2 days imeche that thing with J Park, you came out and open camera, start shouting the Shunammite, the Shunammite, the Shunammite, the Shunammite from morning to night. Now uchichiche ndị mmadụ ntị na Facebook. Now you have come again, you want to invite akwa ọkụkọ to your land because the youth ask you to. My brother, eh, jee doo onwe gị ndụmọdụ. You are actually missing it, but because of because ama m ihe na-achọ o, but the way I'm seeing it, you just want connection. You just want connection and money. So ebe ego, you are just like J Park, ndị ndị iru abụọ. O nweghị ebe ụma nkwụ, onwere ebe ma nkwụ atọ. Ọ bụ that na ndị Zion decide ya today, or maybe any ministry that is not a Zion decide ya today to come and be paying you and JPAC money, I swear to God Almighty that you people will turn against Akwa Ọkụkọ na ndị omenala. You will start fighting back. You will start fight. Look at Matthias, for example. You have been fighting Matthias all this while, saying nke a, nke a, nke ọzọ, nke ọzọ, but look at, it's not even up to how many months now, it's not even up to a month, gị na JPAC unu epost ego gbasara akwa ọkụkọ na ndị otu a. Abịa in the morning, ị na-ekwu okwu, na-preach the word of God, looking so innocent. You will you even be doing it as if you are the saint himself, as if you don't have any stain at all. But deep down inside you, anger, bitterness and the hatred full inside your heart. I'm not saying this because you went back to omenala. No, my own is that ọ bụ na ịchọ ife Chukwu, ife Chukwu. Ọ bụ na ịchọ ime omenala, ime omenala. Ewezina okwu aka nri kwuru na omenala, were nke aka ekpe kwuru na church. It's not done that way. It's not done that way, because at the end of everything, you will regret it. You are going to regret it. You are going to regret it. Ọgwụkwanụ m ka ọla m n'ọnụ. Biko, unu gee video anụ okwu, gee na ya ntị n'onu. Unu gecha ya ntị n'onu, then ọ bụrụ na o nwere iche ikwu maka this video, this particular thing ọ na-eme, then you can put it on comment section. Like ya, click your subscription button. Ọ bụrụ na ị watchicha video ya, gaziere unu. Ya gaziere gị. Honorable. In our time, it is your arm, I know that. Wala, I know that. You know. Thank you very much. Anyị na-ekele gị for your effort ime ka ntu na ọsa na unity. Deputy Senator. How we dream and today we are. Thank you very much. Thank you, my brother. Thank you, Senator. Ụmụada bụ ndewonu. Ndewonu. Na mbụ, ekelere m unu. Mgbe ọ dị ka olileanya adịrọ, olileanya ga-adị through each and every one of you. Amen. O nwere ndị decide say without them na enweghị ka obodo a ga-esi ga aga, mana Chukwu nna mere ya site n'aka unu ncha. Ọ bụghị ego, because everybody here can afford money. So if ị nwere 10 naira, ị nwere 20 naira, nwee 50, nwee 100, nwee 200, 500 and 1000, ime nwere ihe dị n'ihe a. So ekelere m unu. I also want to thank you. Very many of us who say, I've heard from the committee, I say that they want Akwa Ọkụkọ Tiwara Akị n'Ọba. Akwa ihe unu kwuru. So I will do my best to go to Akwa one on one to make sure na Akwa bịara n'obodo a. M ga-eme sure na emere ya. And if there's any other person I should go to, I will also go to them to make sure that this your football experience success. Legacy, I want to thank you. I want to thank all the committee, the organizers, Mr. Charlie, the son, and many others. Manzumo brother, unu chamero ọfụma, Chukwu ga-agọzi unu. Amen. Let me tell you, nobody should look down on these people. They are great. With time, ị ga-eme understand ihe Chineke kwadoro ime n'Ụmụdagụ. All of these people will do exploit. Go and mark my word. And it will not end in football. With time, ụmụaka Ụmụdagụ ga-enweta onwe ha na abroad. Amen. Very many will get it. Amen. Ndị na-enweghị ụlọ, ma mụ arụghị ụlọ ga-eji aka nọrọla ha. Amen. Ka Chineke ji otu a mee ya n'aha Jizọs. Amen. Thank you, Dr. Chief. Janjakịrịja. Janjakịrịja. Agbara sụpant. Ọ maara m ka nwoke ahụ eji agbara sụpant. Dịkere gị bọọlụ, please. Okay. Just relax. Okay. I kick off this ball in respect to my late mom, Olumma. And I told her that I will do everything to ensure that her name will be heard all over the world. Therefore, in the name of God the Father, and for the respect I have for each and every one of you, I kick this ball off in Jesus' name. Thank you.